Igbo ndị ọma na-ege ntị, ekele m unu, aka mbụ nke gị Maazị Akachukwu. Tata abịa m ịgwa gị ka esi agwọ achere. Achere bụ ọya uru ọkpa, ụfọdụ si na uru ọkpa, ụfọdụ na-akpọ ya eyi ure, afọ a na-akpọ ya karị, depending ka ndị bụ unu si wee na-akpọ ya. Mana ihe a ka m bịa ka m gwa gị ka esi agwọ ya, maka na ọya bụ ọya a na-eji obere ego na-eme o wee rie nnukwu ego. Ụfọdụ anago n'ọya, mana ị ma na a sị na ihe ọjọọ ọbụla na-ewe expiry date. Ihe ọjọọ ọbụla a na-eme gwara mgbe ọ na-abụ ruo ọ na enwe mgbe ọ na-abụ ifu oyo asị gị na ndị ori na-ezu mgbe ọbụla na-agbagbu ndị mmadụ na moto, na-ezu ndị mmadụ ori. Asị na from ebe atụ ịga Lagos ma iche ebe ịga Ọnịcha ma onye na-awa Enugu ma ọ bụ ịgawa Abakaliki, asị na ndị ori nọ n'ụzọ na-ezu ndị mmadụ ori. Mana kịta ada emezie gịnị mere o ji wee kwụsịtụ? Maka na gịnị? Onwe ụzọ onye na-ebu ego bankị pụtazi, ụfọdụ na-emezi transfa, ụfọdụ ga-ejewe ahịa ha ejiri 1 naira na akpa cash ha ruo ha eme transfa obenete ori nke ahụ. Otu a ka ọya nke achere si abịa at the end. Now number 1 bụ na ọ bụ na iwu achere notisie ya n'oge, ọ dị ihe ị ga-eme. Ihe ị ga-eme bụ ntụ ọkụ. Unu ihe bụ ntụ ọkụ, ndị be anyị na-akpọ ya ntụ mbọrọ, maka ndị na-esi nri na-ekwu bụ ihe ndị Igbo ji esi nri. Gboo eji nkụ na-esi nri akwụ ekwu ụkwụ ịtọ esi nri na ya. Ntụ ọkụ a nọ 3 days, nke a na-ejiri oshie nri for 3 days. Ịda na ndị na-ebe ahụ nọ ọ na ikpofutere ya for the first time, dosegodi ya ọ nọ 3 days, then eyue ya mamịrị, eyụsị ya mamịrị, were mamịrị gwọkọnata ntụ ahụ na-eti ya ebe ahụ inotisiri ya achere ahụ. Mgbe ahụ ọ ka na-agbapụbe mmiri, ị na-eti ebe ahụ, itee ya nke izizi ụtụtụ na abalị, tee ya the second day, the third day, ị ga-afụ ihe dị iche. Continuous etewe ya tere na, mana on the third day ị ga-afụ ihe dị iche. Tara ya na agwa gị. Mana ọ bụrụ na ọchago mezie ya before you notice ya, ọ bụ na o mego ya, remember na mamịrị ị ga-eji eme bụ mamịrị isi ụtụtụ. Mamịrị isi ụtụtụ iteta ya n'ụra, the first mamịrị ị ga-ayụ. Mana ọ bụ na ọ chago bazoo ya, ọ na-erezi ure, ịma na ịma nji ntụ ọkụ na-eme ya. Mamịrị isi ụtụtụ ahụ ka ị ga na-awụ na ya, were ya na-eficha mamịrị isi ụtụtụ. Mana ebe ọ ka mkpa, ebe ọ na-agwụ nke dị iche bụ ịfụ mamịrị nwaanyị nọ na nsọ, mamịrị isi ụtụtụ ya iwere ya na-ete ebe ahụ, ọ na onweghị ihe ọzọ ị na-eji jem ya. Just ifechezie iwe mamịrị nwaanyị nọ n'ọsọ ahụ tee ya normally, ọ nọtụzie ọnụtacha aka, imezie normal dressing ikwesịrị na-emezi na-eme ya ụtụtụ n'isi ụtụtụ ọbụla. Then ọ bụ na ọ ya buru ibu, ị ka ga na-eme ukwe n'abalị, mana ifuru nke isi ụtụtụ ahụ dị very very necessary. Ọ na-agwọ achere. Nke abawa research for now. Anyị ka ga na-aga n'iru na-achọpụtacha ụfọdụ ihe eji agwọ ya, maka ihe anyị chọrọ bụ kedu ya ga-eme ka anyị Igbo be anyị dị mma. Eziokwu ndị mmebi ga-adị, mana anyị ga-ewekwa tim anyị na-eme ya nke ahụ a na-emebi anyị na dozie. Ndị si na ike arụ ama ngwụ ha, ike imezi ya ama ngwụkwa n'anyị. Ọ bụ na ewe ihe ọzọ maka esi agwọ, ịdị shọ na ọ na-agwọ, inbox me, gaa na inbox anyị deela anyị, so that na anyị ga-abịakwa kụziere ya ndị mmadụ. Anyị ka ga-continue our research wee na-asị udo dịrọ ya ọbụla chọrọ udo, ma mata na ka onye si eme ka ekwesị akpa ya. Biko tụsaa meseji a ka o ruo ndị ọzọ ntị, maka na ihe anụ wee emego ndị be anyị ụwa. Tụsaala anyị meseji a, ya gaziere gị.